Igbo mmanụ Igbo bi Igbo ekene m unu. Aha m bụ Nwaada Ifeoma Nnamani. Anyị abịagokwa ọzọ n'oge akụkọ CFM ncheta ndị Igbo. Ejikwa m ọmarịcha akụkọ ifo wee bịa taa. Akụkọ nke m ga-akọrọ unu bụ akụkọ ifo akpọrọ Ọbara Edo. Ifochakpi wọ nkịta nyara akpa nsị agwụ n'ọhịa. N'otu oge mgbe gara aga n'otu obodo, enwe di na nwunye mụtara naanị otu nwa nwanyị. Aha nwa ha nwanyị ahụ bụ Ọbara Edo. Ya bụ nwa bụkwanụ sọsọ mma enenebe eje ọrụ achara ugo nwanyị. Otu a ka nne na nna ya si etuchara ya afa maka na ya bụ nwa mara mma nke ukwuu. N'ihi na ya bụ nwa maa mma wee bịakwa bụrụ sọsọ ofu nwa nne na nna ya mụ. Ha wee na-eme ya nwa n'obigie oke. Ya bụ nwatakịrị wee bụrụ nwa na-enweghị nsọpụrụ, bụrụ nwa na-ada eje ozi, bụrụ nwa na-ada erubere nne na nna ya isi. O wee ruo otu mgbe nne na nna ya wee chọọ ije ugbo ebe tere aka, ugbo ha ga-anọte aka. Ha wee weru ji na ejula wee nye Ọbara Edo. Nne ya wee dọọ ya aka na ntị wee sị ya, Ọbara Edo bịa ebe a. Sị ya na ama m na ide eji ntị anụ ihe, mana ihe a m na-achọ ịgwa gị ugbu a, mee ya ka m si wee gwa gị ya. Mgbe agụụ ga-ebido ịgụ gị, ị ga-ebu ụzọ hụọ ji n'ọkụ. Ịhụcha ji n'ọkụ tupu ịhụ ejula n'ọkụ. N'ihe mere ị ga-eji buru ụzọ hụọ ji n'ọkụ bụ na iburu ụzọ hụ ejula, na ejula na-agbọ mmiri, na mmiri ejula ga-agbọnyụsị ọkụ. Ana ịmakwazi na ịma mpụ na iro, maka na enwe mmụọ ọjọọ na-agbagharị n'efifie, na-agbagharị n'ama obodo, na nwatakịrị ọbụla o nweta na nwatakịrị ahụ na mmụọ ahụ ga-atabiri ya imi. Nwatakịrị ahụ ajọzie njọ ka ndị mmụọ. Si ọkwa ịnụrụ ihe nkwu? Ọsị ya ma anụgo m anụ. Ọsị ọkwa ịnụrụ ihe nkwu? Nsị ya ma anụgo m. Mami a wee sị ya, ihe ị ga-eme kịta bụ na ị ga-abanye n'ụlọ, buru ụzọ sachasịa efere adị n'ime ụlọ, zaa ụlọ, dozisie ebe ọbụla. Eruzie n'efifie mgbe agụụ ga-agụba gị, i buru ụzọ hụọ ji dịka m gwara gị. Ịhụchazie ji, ịhụ ejuna. Ọkwa ịnụgo? Ọsị ya o mama anụgo m. Nne na nna ya wee pụọ wee jebe ugbo. Ọbara Edo wee banye n'ime ụlọ wee gwube egwu wee chefuo ozi mami ya ziri ya, chefuo ihe a sị ya mee. Ọ bụrụ ụlọ ka ọ za, ọ bụrụ efere ka ọ sa, ọ bụrụ akwa ka ọ so, nwere ihe o mee. Wee gwugide egwu. Mgbe o ji wee gwutechee egwu, ike wee gwụ ya, agụụ wee bido ịgụ ya. O wee jee wepụta ji ya na ejuna ahụ mami ya nyere ya ka o rie. O wee bịa ịhụnye ji n'ọkụ wee sị mba, na anụ ejuna kakwa n'ụtọ, achọrọ m ibu ụzọ wee taa anụ ejuna, ntachazie ejuna nhụzie ji n'ọkụ. O wee were eju ahụ wee tinye n'ọkụ dịka mami ya gwara ya. Ozugbo ọkụ na-emetụ ejuna ahụ, ejuna wee nyụọ mmiri zuzuzuzu, ọkụ wee nyụọ ozugbo. Ọbara Edo wee tie si ewo, nne m gwakwara m agwa o. Nne m sịkwa m bukwere ụzọ hụọ ji o. Ka ihe m ga-eme, kedu ihe m ga-eme? Ezigbo agụụ na-agụ m, kedu ihe m ga-eme? Ọ sị na ihe menụ bụ na m ga-eji nwayọọ ka m zoro ezo ka m jee na nke ndị agbata obi anyị ka m jee gote ọkụ. M ga-eji nwayọọ ka mmụọ ọjọọ ahụ na-agagharị hapụ ịfụ m. O wee ji nwayọọ wee gaa n'ụzọ wee jee mepee ụzọ ka o zoro ezo wee jee na nke agbata obi ha ka o jee gote ọkụ. Ozugbo ọ na-emepe ụzọ ka ọ machafụta, mmụọ ọjọọ ahụ wee dapụta ozugbo wee sị ya, bịa nwa tụọ nkwe. Ọbara Edo nee ya anya rọọ ya anya wee sị ya, gịnwa tụkwa nkwe nke gị. Mmụọ ọjọọ wee mee gana wee sị ka ekwe ụdị nwa bụ ihe nke egwu adịrọ, kama ofu mkpụrụ egwu adịrọkwa nwa a n'anya. Ọsị a bịa nwa, a sị gị tụọ nya. Ọsị a gịnwa tụọ nya nke gị. Mmụọ ọjọọ ahụ wee nee ya anya, nepadi anya n'iru. Ozugbo iru Ọbara Edo wee gbanwee. Ọbara Edo wee dịzie ka ndị mmụọ, imi ya wee dapụ. Ọbara Edo na-achọzi ikwu okwu, ọ na-ekwuzi ka ndị mmụọ, na-ekwuzi n'imi ka ndị mmụọ. O wee jee gụtacha ọkụ wee nata. Ọzi mgbe ọ na-ahụzi ji ahụ n'ọkụ ka ọ bịa chọpụtazie
ọ na-achọzi ikwu okwu ọfụzi na ọ na-ekwuzi n'imi na ọ na-ekwuzi ka ndị mmụọ o wee tibe si na ya anwụkwa. Na mgbedezi mamia na papi ejego ugbo wee nata. Papi akwụsị n'ụzọ ebe nwanụ ka ya na agbata obi kpaa nkata. Mamia wee buru abọ ji na ede na ihe ha weta n'ugbo wee nata. Ozugbo ọ na-abata wee na-anya fụ na ọbara edo aza dị ụlọ na ọsa dị efere na onwe dị ihe ọbụla o metụrụ aka. O wee bido kpọbịa, ọ ka bụ abụ n'isi wee kpọbịa ọbara edo wee nọ n'ime wee zaa mamia. Mana ka o si wee zaa ya, ọ na-ekwuzi n'imi ka ndị mmụọ. Mamia wee tie Chimegbuo m osi ogini. Nwa ya wee pụta wee fụ iru nwa ya wee tụpụ abụ bụ n'isi wee tie si ya nwa m ogini. Ọbara edo wee bido bewe akwa wee kọba mamia ihe meenụ wee bido wee gụba. Nne m ọ bụkwa ọbara edo nwa ọbara edo, nne m ọ bụkwa ọbara edo nwa ọbara edo, nne m nyere m ji na-ejula ọbara edo, si mbụ ụzọ hụwa ji mo ọbara edo, na mburu ụzọ hụnyewe ju na ọbara edo, na eju na ga-agbanyụsịrị m ọkụ ọbara edo, wee buru ụzọ hụnyewe ju na ọbara edo, eju na-agbanyụsịara m ọkụ ọbara edo, mpụba n'ụzọ wee jebe ịgụta ọkụ ọbara edo, nne-eje n'ụzọ hụ mmụọ isi nyege ọbara edo, si m tọọ nkwe nsị ya tọọ nkwe nke ya ọbara edo, si m tọọ nya nsị ya tọọ nya nke ya ọbara edo, nne m ọ bụkwa ọbara edo ọbara edo. Hei, mamia wee bee wee sị Chimegbuo m ọbara edo nwa m ka ekwenu nke bụkwanụ nke a. Kedu ihe mee na ede anụ ihe? Wee buru abụọ wee tụfuo wee gbapụ ọsọ wee jee chọba nna ọbara edo wee sị abịakwa na arụ emekwa anyị. Ofu nwa anyị, ofu mkpụrụ anya anyị ji afụ ụzọ, ofu mkpụrụ anya ji isi ụgwọ na arụ emekwa. Nna ya wee were ọsọ wee gbanata. Ozugbo ọ na-afụ nwunye otikwe si ọbara edo gịnịzi ka ezi ihe bụ nke a? Ọbara edo wee bido tibekwa, nna m ọ bụ m ọbara edo nwa ọbara edo, na nne m nyere m ji na-ejula ọbara edo, si mbụ ụzọ hụnyewe ji n'ọkụ ọbara edo, na mburu ụzọ hụnyewe ju na ọbara edo, na eju na ga-agbanyụsịrị m ọkụ ọbara, m wee buru ụzọ hụnyewe ju na ọbara edo, eju na-agbanyụsịara m ọkụ ọbara, mpụta n'ụzọ wee jebe ịgụta ọkụ ọbara, nne-eje n'ụzọ fụ mmụọ isi nyege ọbara edo, ọsị m tọọ nkwe nsị ya tọọ nkwe nke ya ọbara edo, ọsị m tọọ nya nsị ya tọọ nya nke ya ọbara edo, nna m ọ bụkwa ọbara edo ọbara edo. Hei, nne na nna ọbara edo wee obi wee gbawa ha asị hei na arụ emekwa anyị, kedu ihe anyị ga-eme? Asị na ihe menụ bụ na ha ga-eje ka ha jee chọọ oke dibịa gbasiri ike, dibịa bụ akwa akwụrụ ga-abịa ka ọ gbaa ma onwe ihe ha ga-eme ka enyere ọbara edo aka. Papi wee marịa atụ si a na-enwe dibịa nwanụ n'obodo tere ezigbo aka na ọ ga-ada agụ na-asaa na mmiri na-asaa wee ruo n'ebe dibịa ahụ nọ. Nna ọbara edo wee binye maka na ọ fụrụ nwa ya nwaanyị n'anya, nọọsọsọ ya bụ nwa ọ mụta ka ekwe n'ihe ọ ga-emekwa. Nwoke a wee binye njem wee gagide wee daa mmiri na-asaa na agụ na-asaa wee rute na nke dibịa ahụ a gwara ya maka ya, rute ike wee gwụchachaa ya. O wee kọọrọ dibịa ihe o ji maka ya wee bịa. Dibịa wee sị ya na nsogbu adịrọ, egwu atụna gị, na anyị ga-ama ihe anyị ga-eme, na sọsọ ihe a na-amara ihe a ga-eme ya bụ ọnwụ. Dibịa wee sị ya na m ga-eso gị wee nachie n'obodo unu ka anyị mara ihe anyị ga-eme, ka mụ na mmụọ ọjọọ ahụ na anyị ga-ama aka ka a gbara mbe na abụọ nke bụ oke. Dibịa ahụ wee soro papa ọbara edo wee bata. Ka ha bata n'obodo, ha wee jebe n'ama, wee kpọrọ ọbara edo ma nne ya na dibịa ahụ, ha wee jebe n'ama ebe ajọ mmụọ ahụ na-anọ. Ozugbo ajọ mmụọ ahụ na-afụ ha sị abịa ndị anụnwa tọọnụ nkwe
dibịa ahụ wee bupụta ite ọgwụ nke izizi o bu wee chee ya n'iru ajọ mmụọ wee mee gana mee ka ọ na-ada bupụtakwa ite ọgwụ nke ya chee ya dibịa ahụ n'iru. Dibịa na onwe ya mekwa gana ọ dịka ha na-amụ aka onye ike ya ka nke nwanne ya. Ite nke dibịa ahụ, ite izizi ahụ dibịa bupụta wee daa n'ala wee kụwa. Obodo deru jim. Dibịa wee tinyekwa aka wee wepụta ite ọgwụ nke ịbụọkwa wee chee mmụọ ọjọọ ahụ n'ihu. Mmụọ ọjọọ wepụtakwa nke ya chekwa dibịa n'iru. Ha na-abụ wee na-amụ aka ite dibịa wee kụwakwa nke ịbụọ. Dibịa wee wepụtazie nke ịtọ anụnwa wee na-apụ ọkụ n'ike ife ụdị ọkụ na-apụ n'ite ahụ wee wepụtazie ya. Ị ga-amagodi na ọgwụ nke a siri ezigbo ike wee chee ya ajọ mmụọ ahụ n'iru. Ajọ mmụọ ahụ enwezi ike ikwudonwu. O wee mee gana wee daa wee kurie. Ozugbo ahụ mmụọ ahụ na-ada wee kurie, iru ọbara edo wee nachitekwe n'ụdị ya. O wee makwa mma ka otu ọ dịbu na mbụ. Imi ya wee na-achitekwa ọzọ wee dịkwa kwụrụkwa ọtọ. O wee bụrụkwa achara ugo nwaanyị dịka ọ bụ na mbụ. Obi wee bụrụ sọọsọ aṅụrị. Nne na nna ya wee na-aṅụrị. Ndị obodo niile ndị nụgo ihe menụ wee na-aṅụrị. Ọbara edo wee na-ayọzi nne na nna ya, biko unu gbaghara m na mma na-enupụzikwa isi ọzọ. Kemgbe ahụzi ọbara edo wee bido wee bụrụzie ezigbo nwa wee na-erube nne na nna ya isi wee na-eme ihe ọbụla achọ ka o mee. Ọ bụrụkwa sọsọ ọbara edo ma ụmụaka ndị ọzọ nọgasị n'obodo ahụ, maka enwegasị ụmụaka ndị na-ada eji ntị anụ ihe, mana ha nụ maka ihe mere ọbara edo ha ncha wee jiri ya wee mụrụ akọ. Maka asị na nwatakịrị maara ihe na-eji ihe mee ndị ọzọ wee mụta ihe. Obi wee na-atọ nne na nna ụtọ. Ha wee buru ihe onyinye dị iche iche wee gaa kene dibịa ahụ bụ onye napụtara ọbara, maka ha sị na ọ bụrụ sọsọ na ọ napụta ọbara edo n'aka ajọ mmụọ ahụ, kama na o nyekwuru ụmụ nke ha aka ha nwee ike ịmata ihe wee maa na ọ dị mma nwatakịrị ị na-erube nne na nna ya isi. Ọ ya bụ ebe akụkọ m bịa n'isi njedebe. Ifochakpi wọ. Ejikwenụ m n'aka na enwe ihe mmụta pụrụ iche ịmụta n'akụkọ ifo anụnwa Aịkọ. Ọ ga-amasị m ịnụ ihe mmụta ịmụta. Biko denyere anyị ihe mmụta ọbụla ịmụta n'akụkọ ifo anụnwa na ebe a na-edenye okwu nke ndị oyibo kpọọ comment section. Ị nwekwa ike sonyere ndị Center for Memories na social media anyị dị iche iche. Anyị nọ na Facebook dịka Ncheta Ndị Igbo. Ịchọ anyị na Facebook, ịchọ Ncheta Ndị Igbo, ị ga-afụ anyị ka ị nwee ike isonye n'ihe omume ndị ọzọ anyị na-eme. Abịa na Instagram anyị nọ dịka Center for Memories. Na Twitter anyị nọ dịka @CFmemories. Ị nwekwazị ike gaa na webụsaịtị anyị bụ www.centerformemories.org ka ị nwee ike ịfụ ihe ndị ọzọ anyị na-eme, nwekwa ike isonyere anyị n'ihe ndị ọzọ anyị na-eme. Ka emesịanụ.